gịnị ka ọ bụ nna nyere ugo nze nna nyere ugo akụchiwayo ndị ka ichie ọgwụ ụlọ aya nze afọ ukwe ka ọzọ afọ egwenumo Obosi to the world. Obosi to the world. All right. That's why I'm the vision. Anyone? That's why I don't know Obosi. Go with the Dana. Luciano, as a one, you go one. I don't know Dana. Hey, that was the idea. Forget about Chakugo. Obosi Malefa. Oi, Bobo, esse one é desenho que já tá livre. Não. Anyone. Tipo one. Anyone. Falando de ano, vai ser na Garoki. Display. For 5 minutes only. So you move to because the prince and princess, but I check as you possible about that. As you possible about that. August is your from always said, yeah. Pass Bado Manoni ana kusikwa okwu ike o maka na onye gusi okwu ike na pass ọ ya adịla unu mma ọ ga-abala unu ka Chineke gọzie unu ncha gọziere anyị aka mkposi Obosi na ndị ichie anyị ndị nze ndị niile na Obosi ji aga n'ihu ka Chineke kwuru anyị ụzọ na ebe onye ọkwa onye nwanyị
When agbasa ozi anyị n'onyonyo ndị agha abalị ndị a na-esega onyonyo agha adịla ụlọ mkpọrọ ogologo ndụ arụ isi ike udo ọganihu gọzie ife niile anyị tụrụ aka na ya na-akasị n'ewere ezuola anyị ife ọma niile anyị bụ n'obi n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Tụọnụ igwe for afternoon, go and ask. If you see Oba, you go blind. Oba Obolobolo. Never. Okay. Obota Olareo. Obolobolo. I can Oba Michael, we greet you. Yes. Small the word. About the way. And I don't know. You're back in them. The Bini. What you what not out? But no, but not out. Funyo that funyo. Oba. Ojete do ya bo Oba. The Oba of witches and wizards.